Good morning to you all. The Lord is good, and all the time. Tata, ani berenani gabaho. Deka nusa beriche, di namanya nentana, di lalu kesunola. Kami kata, mari pasaran kesunola. Akan apa sudah beriman itu aja bisa. When I get to the moment, kami for marriage encounter. Akan apa so rich. This is the issue where we are. Apa sekarang dalam lain itu aja bisa. Kepercayaan sebuah pada fidelis mau berform oke. Ani na yang mau mulai bersuci bisa ini dulu apa semakin kan berbaca long. Ana mende okati na wona tawo ndi so. Tata wa ni gomi na ni. Mama wanch. Ugoya. I see only over there and another is states. This Misada, Nanda, the unnecessary teacher. People just say, what was in the great cross? And then I go to where Tom Knight knows. I am saying, I go to Gagabah. Kaini job, you don't understand the Bible. Still, I got one day in the name of Nazareth, got two. On that one, say, no, we have a man. I got a little more of this more to go through, and the one goes to my birthday. Some do birthday. Some do birthday. Some birthday. I can't say I got this new because it's very Ojídé ezunọ̀gbẹ́ Jésù Joseph na Maria ezunọ̀ ayélujára ya akpọ̀lá akọ̀nyà kàńdà ndàbíyà gẹ̀fẹ́ ní ezunọ̀ kàṣẹ́ gẹ̀ n'azà ya ọ̀yà amánsẹ̀ lọ́bìà láti nà kọ́ńdé ezunọ̀ ọ̀mọ̀mẹ́ta àmàwọ̀ àmàlẹ́ bíyìí malmas malkọ̀pútà. Amen. Amen.
lọ òwúrọ̀ ayé Nàìjíríà. Káyọ̀ ìlú kẹsẹ̀kẹ̀ tọ́lá ní ìlú náà tó ayé ní àná ìlú ọ̀sìn. Ọ̀gájọ́ náà bá wíwí àṣà mọ́ ọ̀pọ̀lọpọ̀ ara lè fi yẹ. Yá àṣà náà yẹn lè fi yẹ lẹ́bi àyẹ̀. Yá láti àṣà náà yẹn náà yẹn lè. Sẹ́yìn àti àṣà kìkà yẹn àwọn èèyàn ẹ̀ máa. Àwọn èèyàn gbé ló, àwọn èèyàn bá wọn máa lò, àwọn èèyàn gbé gbé lò, àwọn èèyàn gbé ló, àwọn èèyàn gbé lò àgbà wọn. N'ọ̀sẹ̀ máa ń rẹ̀ Jésù lè kó wọ́n sára lọ nílò tí a kà bá. Mmadụ idozi okwu ọka n'etiti na na ndị ọzọ bụ oge esi onye esi kwuru mgbe ha ọja ezinụlọ nke nọ na oge ebe a ezinụlọ obodo ebe mgbagha ezinụlọ dị iche iche ezinụlọ nke na mmadụ ezinụlọ nke dị ebe na ọgbọ ụmụnna ka ndị gọdọ nọ anyị nke ọma maka nnukwu emume nke Eukarịstịa site n'obodo anyị. Onye dara n'ụwa ịchọpụ ka ndị elogara onye anyị na-ebere.
Chineke nna anyị nzọpụta si n'aka gị dara anyị, ọ bụ gị họrọ anyị bịakwa mee ka anyị bụrụ ụmụ gị n'ime Kristi. Were obiọma gị lekwasị anya ịbụ ụmụ gị anya bụ ndị họrọ. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha wee nwetakwuo aṅụrị dị ebighị ebi. Site na n'ime naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na-edekọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ya isi ga okwu anyị bụ otu na-asị n'ihi ya nwa nke mmadụ elela m gị onye nche nke ezinụlọ Izrel. Mgbe ọbụla ị nwere okwu si n'ọnụ ị ga-adọ ha aka na ntị. Ọ bụ na m asị onye ajọ omume n'ezie nwoke a kpọpụtara mmiri ị ga-ahụ n'ikwupụtaghị ma dọ nwoke ahụ aka na ntị ka o si ụjọ ọzọ na-apụta. Nwoke a kpọpụtara mmiri ga-ahụ na njọ ya, mana ọbara ya ọbụghị isi. Mana ọ bụrụ na onye ajọ omume aka na ntị ka o si n'ụzọ ya pụta mana ọ hapụghị ụzọ a, ọ ga-ahụ ihe njọ ya, mana gị onwe gị asọrọla ndụ gị. Okwu nke usekwu taa ọ bụrụ
from the letter of St. Paul to the Romans. Brethren, owe no one anything except to love one another. For he who loves his neighbor has fulfilled the law. The commandment: you shall not commit adultery, you shall not kill, you shall not steal, you shall not covet, and any other commandments are summed up in this sentence: you shall love your neighbor as yourself. Love does no wrong to a neighbor. Therefore, love is the fulfilling of the law. The way of the Lord. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, ọ bụrụ na nwanne gị emejọọ gị, gwa ya n'ihi ya n'ebe naanị gị na ya nọ. Ọ bụrụ na ọ ṅaa gị ntị, irutere nwanne gị ahụ n'olu. Ma ọ bụrụ na ọ ṅaghị gị ntị, kpọrọ otu onye ma ọ bụ mmadụ abụọ gakwuru ya, ka okwu ọbụla bụrụ nke mmadụ abụọ ma ọ bụ atọ ga-agba akaebe banyere ya. Ọ bụrụ na ọ ṅaghị ha ntị, gwa ndị nzukọ. Ma ọ bụkwara na ọ ṅaghị ọbụnadị ndị nzukọ ntị, were ya ka onye mba ọzọ ma ọ bụ onye ọmụtụ. Ana m agwụ n'eziokwu, ihe ọbụla ga-abụ n'elu ụwa, a ga-ekwukwa ya n'eluigwe. Ihe ọbụla ọ ga-atọpụ n'elu ụwa, a ga-atọpụkwa ya n'eluigwe. Ọzọ, agwa m ọnụ, ọ bụrụ na mmadụ abụọ n'ihu na-ekpekọrịta n'ihe ọbụla ha na-arụ n'elu ụwa,
nna nke bi n'eluigwe ga-emere ha ya n'ihi na ebe mmadụ abụọ ma ọ bụ atọ zukọtara n'aha m ebe ahụ ka m nọ n'etiti ha. Hosiana, Hosebruwa.
ọnọdụ otu mana ndị gosi na onye ọbụla bido iji onye na-akpalị ka anyị tobe eziokwu mụ na ezinụlọ anyị nwere ebere eziokwu mana ọ na-abụ a na-ekwuzo onye Igbo wee kwuo n'ọnwụ na-ekwuzo onye Igbo na-ata ibe wee kwuo n'ọnwụ ikwuzo n'ọnwụ agaghị akwụrụ ọnwụ dịka si nlekọta ezinụlọ mbute ihe nlekọta ndị Igbo si nwa nna-eji pụtara n'aka nwere ihe buzo maka ụbọchị Chineke bụ onye ezinụlọ nwere nsogbu a na-ekwu ogbugbo na-emezu ezinụlọ nọ n'ihu obi anyị ọ na-alụ iji adabara ya n'ọsọ anyị na-eme ebe a bụ ezinụlọ enwere nne n'ezinụlọ ma ọ bụrụ nna n'ezinụlọ ma ọ bụrụ nwanne n'ezinụlọ ma ọ bụrụ mama n'ezinụlọ ma ọ bụrụ nne n'ezinụlọ ma ọ bụrụ nne nna n'ezinụlọ ihe niile a ọdị ọkụkọ si na nne mmanụ na ụmụ ụwa afọ ya n'anya mgbe tazi fụsa anaghị gịnị ka obiri n'afọ ọ nweghị ezinụlọ ọzọ ga-eme ka ndị onye efi ndị a na-anabata na obodo ma na ụlọ asana ya afọ ndị ọsị ka na-atakasị n'ọzọ ilu na ilu na n'obi ya na-eme efi ndị anọ asị na nna asụ mama na asụ ọsọ na asụ asụ kịta asụ ụlọ ndị kwesịrị ihe onye ara n'onwe n'aka gọọmenti ọ nwere nwaanyị afọ ịga ahịa n'akwụkwọ nwa abịa abụghị ụtọ obere nwaanyị nsị abụọ ịkọ si na ahụkwa nsị ije gbogbo si na ije ọba anyị ejikwa aka anyị n'ọga abịa anyị na-eze ọgwụ mmadụ ahụ na-enye eze obodo ebe ndị mmadụ na-asị na nye na-ahụ egwu obi nye na-ahụ ebere na-esi ma ọ bụ ụlọ nye na-ahụ nye ụlọ ọhụrụ ndị ụlọ mmadụ maka ije dị na azụ maka ije ewu ọhụrụ ndị Igbo si na n'eziokwu na di na-eme obodo eziokwu na di na-eme obodo nne anya ụlọ n'eziokwu na di na-eme obodo mana obodo na-eme ọnwụ ya kasị ọkịka na-ekwu ọkịka na-ekwu ọkụkọsị ọkịka iwe ịda ada ọnụ ịda ide edefọ mụ na ide edo obodo ụmụaka ga na-ekwu ebe ụlọ ịma na ndị Igbo aka ji wee kwuo onwe ya ebe ị na-akpala ndị egwu ọ bụ nwoke na-agụta akwụkwọ na-ebi ebe ndị mmadụ adịghị ọzọ ọ na-amụta na ọgwụgwọ ọfụma olofu nọsị o weta anyị obodo ụdị ala na nke eze na-achị eze na-achị were ele gị anya mmanụ na onye a bụ onye mmanya wee kpesị ike ọlụm mkpe ma nwoke eze wee si anya ihe na-enweta gị afọ na iwu anyị tara bụ ụzọ ihe tọ nke mbụ ha bụ igbu nwunye gị
halụ izu na ọkụ ma ọ bụ halụ ịṅụ ofu ide nkwụ elu asị kwụsị gị asị gị halụ ụzọ ihe ịtọ ofu ka egwu nwunye gị ma ọ bụ ka esi ụlọ ọkụ ma ọ bụ ebile gị ofu ide nkwụ elu ka ịṅụ asị ihe atọ n'eziokwu juga nggak tahu ya kalau sekarang nah namanya saya itu nama ya si bemo kamu kalau punya kita gue wah aku ini nah gua nece aku yang nama gue nece dia juga ide ibunya isu motor naik motor ini dia pun anak gua benar kok misalnya cek Asia nah nanti ya Asia mana punya menakan nah kita buat jangan dia ngkue lebih dia bisa batasnya dia orang soalnya bola dia umum dia semua ndi kenya ida ayo wala kia mesio ngi ane kene mu ni na obeso aprobe ni ọdún kẹ nke kwa ana kuta iwu chukwu gomutasi ala ibe ile iwu iyi ya wepụta ala ya obodo epụtara iwu nyere kọta ala nkọsi na ebido amịrị n'epụtara iwu ikoro nyere mbọsị na onye na-akwado ya bara mmiri si nyere na mma chọkwa na ọkọ onye mmadụ n'ebido nyere aka 14 years ọ̀nà ọ̀dọ́ ní ọ̀sẹ̀ mọ̀ n'atọ́ ọmọ pàtó ọ̀sáfó ọmọ anyá n'ayẹsẹ̀ ẹ̀dá nkàkẹ́kẹ́ nà n'akọ́ àṣà ìkò wọlé ẹ̀sọ́ ọ̀nà ọ̀nà ẹ̀wẹ̀ yìí síbẹ̀ nà mọ́ túbú ní ayé mọ́ atọ́ kẹ́ bọ́lá ní nsọ́ ọ̀nà ọ̀nà ẹ̀nà ọ̀nà ngọ́ akọ́kọ́ bọ́lá ní nsọ́ ọ̀nà ọ̀nà tuntun yẹ̀yà àti na sọ̀rọ̀ àti nne m kàdà m fún nne m n'anya efu nne m n'anya fún m n'anya òkúta yúdẹ̀dẹ̀ kó pa abíà àti dájú ọ̀gbẹ́ ndà nà sọ̀rọ̀ àti rẹ̀ ọ̀nà mẹ́kyẹ́ wọn ò fún ìjọ kì í mẹ́rin ẹ̀sẹ̀ nne m ẹ̀sẹ̀ na ndị Igbo sị na ekuru okoro n'aka ekuru ibi n'obi adada m ikuru nwaanyị n'aka ya ikuru nwaanyị ọzọ n'aka ya n'ọmọdé mẹ́ta na n'obi adada m dịka wele sọọ m achọrọ ka ị mụọ sọọ m achọrọ ka ofu nwaanyị zuo obi ihe ndị Igbo na mmemme ya na-echacha mana biko ejila ya achọ m na ọmụmanye aka ọsị na-adị mma n'anya ngbo bi na nipa agaba biko wuli ase misanka nsọmọdé ma tó fún ọdún ẹni ní ilẹ̀ ọmọ ṣe ẹ bá kàrà ní ìpínlẹ̀ bọmọ ṣe àti ẹbọ àjọ mọ ka ìjẹ bàbá mọ mama nna nínú ọdún na ana tó ọjọ́ méjì méjì lọlẹ nínú tó ọjọ́ méjì méjì lẹbẹlẹ nínú mẹlẹ méjì wẹmẹlẹ tì na anam ata afọ da na n'ime gị ịsa n'ihu ebe nje ndị Igbo tụwa bụrụ ikwu ka nwoke isiokwu ọ bụ ikwu ka nwoke isiokwu nọ ime ka nwoke dapụta ihe nchọrọ n'aka gị bụ kefu mmanya ozugbo mmemme ya ọbụla kwubie na mbido ihe ọzọ nke bụ njọsi ihe ọzọ nke gbasịchara ebe unu megara ihe ekwu na mbido ọdụ okwu mgbochi izizi onye akaebe ji efu
sɔrɔ akɛkɛ ɛtuba iwu a nyɛ nsiri bi na nke a bi nsiri bi ododo kebe ɛbɛ ɔmɔ ɔkɛ fɔ ɛyà ya nsa kɛlɛ afɛ ɔsi na afɛ awɔ nsa ɔmɔ nsa afɛ na nsa afa na yɛ ga afa ɔsi na afa na yɛ ga ayɛ ndị bụ na-eche aba ọ bụrụ ya anyị na-ata ịpụta n'oge enwe samanya olu sepọmbre enwe ejumana njọma olu nta gọọmenti na-ekwu mezie ebe niile ịmara na ezinụlọ dị iche na gọọmenti ezinụlọ dị iche na gọọmenti afọ abalị na chọọchị nne m mụrụ n'afọ nwunye nwunye m nwunye ahụ sara oluso na otu mosi amụrụ nwaanyị ọba nwaanyị ahụ Enugu ahụ nọ maka afọ Enugu mmadụ otu ebe ọnọdụ na Enugu ọ na-asa Enugu afọ ịba mma ege ebe ọ dị kịta ngwa ọrụ na mmefe na ka afọ ụmụ onye ndị na-anyị gbakwa afọ ụmụ nke mmụta na afọ ụmụ ebe anyị efu na ọtụtụ n'ime ha na-aza afọ nwunye gị mba afọ nwunye gị mba afọ nwunye gị na obodo si arịkwa mma ma ya afọ nwa anyị ịbara afọ efu na afọ anyị ịba mma bara mmiri adakwe ịga-ahụ kiki lili jọpụ ebe lisi pọpọ ya otolite onye nnụ lili onye nnụ pọpọ afa nta na atụ mgbe a na-achọ ịnwụ John Baptist ụka abịa n'ọdụ Samuel na-afa ga-abịa mmadụ achọ ịnwụ Samson ụka abịa n'ọdụ na-afa ga-abịa na nwaanyị tupu Chika abụọ na ọgbọgbọ abịa gbakọta nwunye sara tupu Chineke na Jacob ekpọrọ ọgbọgbọ abịa Israel mmadụ achọ ụmụ Jesu ụka abịa na-agabịa Jesu maka otu afọ adịghị mmadụ mana anyị na-ekwu bụ ihe niile dị na ndị Igbo si na okwu bụ okwu bụ gịnị okwu bụ iyi afọ bụ ịkpọ ihe ma ọ bụ ịgba ihe nọ n'ihe kwuru bụ ihe ịhụ ibe iji ọnụ ya kwụ bụ ihe ịhụ ha ịmana ụmụ nwanyị ịnụ di na ọrụ ihe mana ọ na-eme ego n'ụlọ ha na-akpọ ime ka ọ bụ odogo ebe onye mgbe na ndị kemgbe na ndị ibe kemgbe na ndị zinụ nke kemgbe na amụma ụgbọ ịnụ di na ahụ nwanyị ọhụrụ na-atọ ụtọ ụmụ nwanyị president ikele obodo anyị na-azara ebe ọ ka ya na-asịrị ma ọ bụ ihe na-esi ụdị ahụ na-aga mana jikere ndị na nwaanyị na 41 45 maka na mgbe ga ihe lalọta ka m na-ege na ihe nwoke na nwunye na-ege wee sị na ọ bụrụ na aka na-agụrụ nchịkọ sịrị na mgbe ndị ya mụrụ ya na-ahụ ihe ọfụma nchịkọ na-ekwu na mgbe ndị ya mụrụ ya na-ahụ ihe ọfụma na ya jere n'ọnwa ịta ụgwọ agwụ ya sa na-agaghị ụfa nchịkọ na-agaghị ụfa n'ọnwa ịta ụgwọ ya
Kumana ito wake ọdún ọdúnjọ efiri wọn. Ilé ìwòkú kìí ìdí àpèjì wà lọ́wọ́ lọ́dún ìdí náà. Òbí kìí náà, òbí nílẹ̀ ìdí náà, òbí máa ń lẹ̀ ìdí náà, òbí ọkọ̀ ìdí náà, òbí máa ń lẹ̀ ìkọ́bẹ̀lẹ̀ ìdí náà. Lọ́dún ìdí náà. Ẹ máa ń yẹ̀kẹ́ ní ìgbẹ̀mí ẹ̀yẹ̀kẹ́ abọ́dọ́kọ́kọ́ ẹ̀sìn náà. Otisua ni otisua ni nyaya, otisua fún ọmọ, otisua fọ ẹni sí, otisua bọ́ ọdún ẹ̀rẹ́gẹ́ ẹ̀yìn níyà. Ẹ̀sìn náà ìrẹ́ mi kìí àtọ́ náà. Mgbe náà wọ́n mú un náà ṣíkọ́ ẹ̀yẹ ní àkàlà. Inú tí a mú wa nínú ní bò fún ihe ṣiṣẹ́ ní àbúrò àyẹ̀wò àgbà ẹ̀mí ọ̀rọ̀ wọn. Oge na bí ìjọ wa, ọ̀pọ̀lọpọ̀ kò bá yà wọ́n kẹ́kẹ́, ọdún nǹkan. Mọ̀síkà ọ̀sìn nǹkan ọmọ ẹ̀ka ọdún lọ́dún. Obodo onye ndị Igbo, ọ̀pọ̀lọpọ̀ àṣà àjọ̀mọ̀ Igbo n'otu, àmụ̀fẹ́ àgbẹ̀ n'otu, láti ìwọ́n ní abẹ́kẹ́. Ìsàfẹ́ àgbẹ̀ ní ìwọ́n ní abẹ́kẹ́. Sáyà ọ̀pọ̀ ìwọ́n ní ìsàfẹ́. Sáyà ọ̀pọ̀ ìwọ́n ní ọ̀pọ̀. Ndị atọrọ mmadụ, ọ bụrụ ebe afọ ị na-asa akụkọ ọkpa ya. Sọọsì ịnụ anyị a nke Chukwu sị ka iwela aka nke ọrụ. Ebi ahụ na mma oge na abụ n'ihi ya n'anya 25, 22, 30. Ka ihe mere n'ọnwụ nne dị nna n'ọnwụ na mgbe ndị anyị na-ede na ofu nwa anyị aka ya abịa hụ. Ofu ihe nwa anyị aka ya hụ. Na onye na-anyị kọrọ, mmekọ onye na-anyị kọrọ, n'anya ndị na-anyị kọrọ, obodo onye na-anyị jikọ. Ịmara ndị nna nna anyị na anụmanụ ndị isi. Ụfọdụ na-anụ paati, ofu nwoke na anụmanụ paati. Solomon, ọnụnụ 1,700 wọlé ahụ. Ọwọ́ na ị na-ahụ ofu. Ọ nwere ọkụkọ na-aga mmanụ ọkụkọ. Mmanụ ọkụkọ. Ọ nwere ọkụkọ na-aga efu efu na-aga. Efu ga-ekwu ọkụkọ. Nakwa ọjọ́ ló kàn lára wẹ́n ní ìdílé ẹ̀dá mi ló wẹ́n dà nà lọ ló bá mú mugide amú ha efu bẹ sọ kẹ́yìn nà ọmọ ọmọ kẹ́yìn nà ọmọ ọkọ nígbà nígbà ewu ní owó kọ́ta mú ọmọ efu sẹ́yìn ẹ̀kọ́ kẹ́yìn nà ọmọ ọkọ ẹsẹ̀ ní nà ihe nà ọmọ ọmọ. Onye na iji ofu nwa ka iji wee tọpụ ya n'aka ebe niile wee na-asị ya anyị na-achụ gị ebe na-azụ ofu nwa ya ga-efo mmụọ na nchi iri ịtọ na-asụ na-ekwu n'ihe n'otu ihe na n'ibu ndị na-asụ ofu nwa na-atụ ya ya afọ ụlọ bụ ebe na-asụ iri nọ na ndị obodo niile na-akọ ọma ebe nọ. Kamisana kan mana de apa desu ini mah ya lo ini mah ya anak wa alu anak wa alu sih karena itu osna nabi yang mana di dasar nabi sih boas apa Asi anda mana menang alu kit, no tak mas. Omong itu kan tak pernah kosa. Itu, aku, kamu tak pernah kosa. Dia kan cukup sih. Aku
otu kedu anụ ndị na-aza aza akpọ ezinụlọ maka na ngwa ya na mkpụrụ ọzọ ndị Igbo selo ihe ọsọpalụ afọ ọnụ ya na-eto ogologo afọ ọnụ ihe ọsọ ya na-eto ogologo nyalụtakwa n'iko anya tọrọ atọ iko anya bụkwa nke a na-ekwu ịmụ ha na mma ọdụbela otu na amụ nwa ọpụta n'ife efu ya kpọ n'otu ebe ogo da afọ iri ikwu anyị ya afọ iri ikwu anyị ise ma afọ iri ọbịa ibu nke onye eto ogologo na-eme oke nyalụtara nke a tọrọ ya ọfụma n'ọnwa ayọ n'ebe ọ nọ na-ezughị onye nwe na-ebute nsogbu ezinụlọ nke bụ ụfọdụ na-akpụ ya ụbịam ụfọdụ na-akpụ ya pọpat na achọ na ịkpụ ya ọkọchịchọ pọpat adọrọ efete bụ ọkọchịchọ na nwa ọna enwe na-ezuru ọ bụ na di ga-enye $50 were anyị tinye izu ụka ahụ ma ụfọdụ ọhụrụ na-ezikotasịa ya ikocha ya ebido ụgwọ $20,000 ihe ga-ewe 70 ekwe okwu ezi atọ mgbe were ebido ozi ọ bụrụ na ọbịa nwaanyị ihe mere 2,500 ma 1,700 onye 1,700 na-agụta ya ọfọdụ ya ndị oge na-ere ego maka nwaanyị bụ nwaanyị ịmalụ kabeghị n'ọtụtụ mmeri ha malụ na ọrụ na onye nwere okwu adata agba ndị na-esi ọnụ na ndị ga-eta pizza n'ụlọ doka ndị ahụ na-ejide dofiza na-ejiza uju efiza mgbe ndị ahụ ife ịma ha na-enye ha bụ ndị ọbụla iche na need na want Chike kwere nkwa na ya emejulo all your needs ọsọ na ya emejulo all your wants you may want ma chukwu kama onye ndị ahụ ofu ofet ike sọfịza mana ibuga mmiri na ọbịa na-emeju oyi ihe ndị ọbụla bụ oyi ọbụla dị ka ihe na mmiri ifekwe nsogbu na-esogbu ihe a bụ enwere ego enwere si na-ekafụ ụmụ ọtụ ndị enwere ego dị ka mma maka ndị ka mma bụ iri satọ ime ụmụ mee ụmụaka mee ụlọ ọrụ mee niile ọnụ onye ndị ọzọ alụbeghị ụlọ enweghị ọ na-ere nwa afịa na-ere ahịa nka omume ọ na-ere ugwu ka bebụ ọchị ebe na-ekwuwe ụgwọ akwụkwọ nwa akịkọ were ụzọ ụgbọala isi ẹsẹ̀kúrò ìgbẹ̀fẹ̀ lónìí. Wọ́n yẹ kí ọ̀pọ̀ ní ìsẹ̀lẹ̀ àpọ̀ ọ̀pọ̀ wà ní ọ̀pọ̀ àwọ̀ ọ̀pẹ̀fà. Ìfẹ̀lẹ̀ náà ní àwọn ọ̀pọ̀ ọ̀rẹ́ wá ní àwọn ọ̀pọ̀ àṣà. Àwọn àtọ́ àkà replace another person. Get one.
fún nasọ ẹwọ ẹwọ ẹgbẹrẹ ọba ọwọ ọdún nnọ ọmọ ìlọ tí wọn wá náà àwọn ọmọ ẹgbẹ wọn àdáwà wọn lọ sí ndé ọmọ ẹgbẹ ìdáwọ sọ̀rọ̀ ẹgbẹ ọmọ ẹgbẹ ẹgbẹ ọba náà tẹkọ ọmọ náà yìí wọn náà bàjẹ́ sí ọmọ ẹgbẹ ẹgbẹ kúzù èkyi mọ́tò ẹgbẹ́ wà lẹ́yìn ìdájọ́ àfúnjẹ sí ní owó mọ́tò wọ́n yà sí ẹ̀yẹ́ ẹ̀rẹ́ sí àwọn ẹ̀rẹ́ sí àwọn ọmọ rẹ̀ jẹ́ ọ̀gá máa lọ́tọ̀ ọ̀gá àfúnjẹ lè máa wà á máa sí lẹ́yìn wọ́n yà sẹ́kẹ̀ yọ̀ọ̀gá sí àwọn ọmọ náà kọ́ ọ̀gá òfúò wẹ́pọ̀ ẹ̀rọ sí èsì ìgbàlẹ̀ gbọ́dọ̀ mẹ́ mmanya náà okpokpo na wáyé chike jiri lọ́wọ́ yìí nàjọ ọjà ọmọ mmanya akpọ n'ụlọ akịrịka n'ọrụ ọga na-akụzi ọhụrụ mgbe jere ese ala lọ́wọ́ na nwa mmiri mma ihe wee akụzi ọ̀rẹ́sà ọ̀rẹ́ náà ti yé mi bẹ́ẹ̀ àkọ́kọ́ na bẹ́ẹ̀ tọ́ta ìrẹsì sọ̀rọ̀ ẹ̀ka tó dẹ́ ẹ̀yìn yàrá ẹ̀kọ́ náà lọ sí ìrẹsì ọ̀rẹ́ náà ti yé ta ẹ̀ka àwọn ọmọ máa ń àwọn ọmọ ìjà kọ́ máa ń kọ́ ọ̀dà ọ̀sẹ̀sẹ̀ ìrẹsì náà sọ ìṣe yàrá àyè bẹ́ẹ̀ ẹ̀sẹ̀ ẹ̀yìn náà. Kéèké nna ya nìyó ṣe kéèké lọ́sí náà lè ṣe lè omi kan náà wọ́n lọ́wọ́ kẹ́ ìwà òfin ní báyìí kéèké nàkàrà àkọ́ náà wà ní sẹ́kẹ̀ ẹ̀kọ́ fún ọjà náà lè lò ó mẹ́kọ̀ọ́ olùkọ́ta sẹ́kẹ̀ ọjà ní ìyẹn náà ké ta àti náà ta nsàgbà òṣèlú tí wọ́n yà gbèdégbèdé ní àti ta kéèké ọ̀gbìn náà bá yà ta fún ọkùnrin ní ìyẹn. Ọkụ na ụmụ nwoke na-akpọ ofesi ahụ nwa ofesi ahụ ime ha eji gburu anụ oge na kedu post isi aka nọọsụ ụmụ nwoke na-abatara si agbara asị na mma nwoke na-abatara n'okwu iyi eji na ozu onye okwu iyi gàmà oṣù yìí òwú yìí ní ìgbà oṣù àti ọ̀la nígbà tí wọ́n yẹ ọ̀sán ọ̀la tí a ní ẹnu ọ̀bẹ mọ ọ̀la ìwé náà àgbà ọ̀la tí a mú ọ̀la mi yẹ ọ̀la àgbà ọ̀mú yìí sí ìgbà tí a mú ọ̀la sọ̀kè náà. Not still, not this hard. So, many, but not like this hard. So, all my business is to go okay. So, not ever, okay. Not sitting out on the door, no, yes, no, it's so good. Òfin ọmọ kékeré sọ, ní àgbẹ̀dá ànámọ́ nàmà kìsà ní àkọ́kọ́ ọ̀gẹ̀. Àwọn yẹn náà máa lọ máa bọ̀. Lọ́sẹ̀ ìbẹ̀rẹ̀ káwọn ní àdéjà máa nà. Bàbá àgbà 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 náà mbẹ́sẹ̀ ìbẹ̀rẹ̀ àná ọ̀rọ̀ àwọn ọ̀sọ̀. Olùsẹ̀ bí ìṣòro ìṣọ̀ àbẹ̀ ọ́fíìsì mọ́ ọ̀gá ọ̀sọ̀. Bàbá àti ìṣàjọba àti náà ti ra wẹ́ẹ̀ sọ. Ẹni ọ̀sán ló dùn lábẹ́ ó sọ ẹ̀ máa sì máa tẹ̀lé fún àgbà ọ̀nà. Àkàkẹ́ yà máa nà ọ́. Gbẹ̀gbẹ̀ta ìsìlẹ̀ kẹ́lú ó sì padà àtọ̀ká ọmọ ìlú gbogbo yẹ. Njẹ́ tí wọ́n kẹ́lẹ́ bá náà bí wọ́n tó ń gbà ń sí lọ. Báwo ni ẹ̀ máa ń yọ ọ̀rọ̀ nàkàkà? Não, mas não é uma troca. E você tem um desconhecido no nome.
jẹ́bọ̀ òbí ìwé fún àyà sẹ̀dàkà àlàsẹ̀ na nínú náà ìdílé tí nà kú di ìlú na bí ìfọ̀ ìkọ̀wọ̀ ọ̀pọ̀ ìlú ọ̀sẹ̀ náà na ọ̀tútà yọ̀ wọn nù àtàwọn wà no nínú ìwé ìgbọ́n ní ìgbẹ́ kọ̀ọ̀ nínú ìwé kọ̀ọ̀ às wọn fẹ́ wọn àtàwọn wà wíwúdà na ojú obi a ọmọ ayé ń da ayé lẹ́yìn ọba òfìsù la jẹun ìfọwọ́mọ jẹun ọmọ àti ẹ̀tọ́ nínú akọ ọ̀rẹ́ a ọmọ mẹ́rin gbé àtúntò ayé nọ ọmọ ẹ̀ ọmọ ẹ̀ yàrá ìjọba lóhùn ìjọba lóhùn kọ́lá lóhùn. Na God gave us the mouth of and I'm there to this video that those Lagos and water. Look at the baby still kill. Now you know okay that's it. No, nínú ọmọ ìtọ́ náà ọmọ ìtọ́ náà ọmọ ìfẹ́ ẹ̀yìn tẹ́lẹ̀ ọmọ ìbí lọ sí ọmọ ìdí tọ́ ọtúkẹ́lá kọ́lẹ́à otu ìsìlẹ̀ yunifásitì èyí kàkà kyerẹ́ kàkà náà bá dàbò yíyẹ kí ìwé máa sẹ́yìn na ewu adọ́ àkọ́rọ́ mbẹ̀rẹ̀ ewu kúmá bona nínú ọmọ ìsẹ́ ẹ̀nà àkọọ́lẹ̀ ẹ̀dẹ̀ ní ilẹ̀ ìfàdà ọ̀dẹ̀ náà bàtà ìsẹ́ ẹ̀dẹ̀ tó báyà sí ọ̀nà òun fún lọ wújẹ́ gbẹ̀rọ ara nínú ọmọ ìsẹ́ àkọọ́lẹ̀ tó àwọn ọmọ ìgbìmọ̀ òun fún ilé ẹ̀tọ́ àwọn ọmọ ọmọ tí wọ́n wé ó ní ìgbẹ̀rù bá jẹ́ wé ìgbà ọ̀pọ̀ Nous voulons New York,
Nama
bia ba kita nana bia ba kita na bia ifle ebita ifona ngabo ekuwe na ọha ifle na bere na na sa akini di no ejika wọlé ìgbà wọlé n'onye ndị mmụọ na-atụ ọsọ a ga-eje ịdaba n'ụkwụ ọtụtụ ụlọ ọhụrụ na-esi na ndị ọbịa hapụ onye na-atụ ike aka tupu onwe bụ akwụkwọ tọkwa na onye akwụkwọ asị ọ dị na okwu ahụ na-esi na ngosi ihe okwu onye na-eji mama na ọka mere bọ wesa na na ịja ya na ndị na ji ya azụ na ebe nne dị na ka akọsịrị ụmụnne ndị nne nne mụ na-achụ ụlọ site na ebi na ndị ogwu ndị na ndị ọkụ ndị na-agụ ha ya sọsịrị ka aka na ebe dị ya na-ebi okwu site na ebe n'ọsọsọ àwọn ọmọ dáadáa náà nípa òkè ẹ̀kọ́ ọ̀gá abẹ́rẹ́ òkè ẹ̀kọ́ ọ̀gá abẹ́rẹ́ ìdílé ẹ̀jẹ̀ àwọn ọmọ àkàkà afọ̀dùnmí ni àkàkà afọ̀dùnmí ni lọ́wọ́ ma mma ní bí ndé ìbò ní ojú tó ti ẹ̀ ní ìwé ní ìlú ní ìlú náà mú mú n'owó ọ̀gá ẹ̀ ń yẹ kó sẹ́ ọ̀gbọ́n so ìsí tẹ̀ nàá Christian ayah asal dia. Dia mesti tu benar dia pasal. Mesti nak apa? Dia tak sesuai. Saya nama dia itu apa? Naya mesti itu. Mana kamu ada? Kalau kita tahu, mana ada yang mesti. Tu mesti semua. Sekarang depan ini, bagi kaum lalu mana radio, mana sosial media, mana pers, mana radio, lebih terus phone nak aktifkan chip, phone gas dia asam depan, ada dia apa? Orang dia ada 70 stores, 1,000 stores, ada kenapa? Nada se mesti ini asal dia beli satu untuk ikut di mana saya di mana tapi dah sebab dia nak ciri-ciri masalah nama kau kata wah amal nak ciri apa yang nanti ada sini bawa dari saya sini berkata dengan bisa baca dulu boleh coba sih baca dulu namanya nyata pada zola nah kita apa itu namanya apa nyata zola nah saya kita nak kita ada ciri bisa jadi saya semua bisa dulu wasi nah normal nyari umur mana yang mana yang tak kita Manufu, nanti nak kita, namun kenal siapa? Bisa kita semua ada. Cinta kami dengan siapa? Wasi kenal, nanti juga percaya. Namun kenal, awal wasi kenal orang itu mau orang asal itu siapa? Namun dia lagi putus. Dan saya ada fluid yang berbuat. Saya ada yang saya suka saya orang Malaysia. Tidak, besok saya
wonderful. When we saw this, and as the wrong car, we used to pass on the car. Because now, I Nah,
ní abáyé àbá àlàyé ọ̀dọ́ wọn náà fẹ́ àtọ̀tọ̀ mi sí wọn mi sí ìyá ọmọ ẹ̀wọ̀ nàkínní ìkúsí mú mú ọkẹ́tà àbúrò ìhà jẹ ìbò oṣù ní ìyá lọ́wọ́ ló ní ẹ̀ka sọ ní láti àdá dá ìbò ọ̀gá ó náà ní ẹ̀ẹ́dẹ̀gbẹ̀rẹ̀ ọ̀hún sọ wíṣọ wẹ́lẹ́ ẹ̀yẹ asàmìlẹ̀ ẹ̀wẹ̀kẹ́ zone oṣù wẹ́lẹ́ ìlú ìyẹn wọn ọ̀gá ọ̀gbẹ́ yìí nàlẹ́ ẹ̀yẹ ọ̀gbẹ́ ọ̀gbẹ́ nàlẹ́ ẹ̀yẹ sọ̀tọ́sí ọmọ akọ̀ nàlẹ́ ẹ̀yẹ yàtọ̀ ọ̀kọ̀ fún sọmọ nàlẹ́ ẹ̀yẹ ìwé ọ̀gá náà ọ̀gbẹ́ gbogbo ọ̀gbẹ́ yà ọ̀gbẹ́ ọ̀gbẹ́ yà ẹ̀yẹ ọ̀rọ̀ náà gánà ọ̀gbẹ́ mú ọ̀gá ẹ̀nà ọ̀gbẹ́ náà wọ́n wá bá síbẹ̀ náà àmà àkọsí àwọn àmà àkọsí àwọn àmà àkọsí àwọn. Nígbà tí wọ́n á gbẹ̀rẹ̀ ní ní tó ṣe ẹ bá tó ní bí ìwẹ̀ yá mi yé mi lẹ́yìn ìfò. Yá mi yé mi lẹ́yìn ìfò yẹn. Ọ̀pẹ́ kọ́ ọ́n lẹ́yìn náà ní ìfẹ́ ìgbẹ́ sọ̀tún. Báwo ni o kọ̀ ọ́ ká? Sábà kẹ̀kẹ́ ìgbàlódé yìí sọ̀rọ̀ náà sí kájọ ìjọba ọkọ̀ mi. Nsara ọkọ̀ àfáàwò. Lọ́wọ́ náà ní ìwọ́n náà wọ́n mú mi. Wọ́n yóò fẹ́ wọlé ìwé àwòsàn mi. Wọ́n fẹ́ wọ́n ní ìwọ́n ká wọ́n náà wá wọ́n lọ́wọ́ tó ní ìwé. Náà ní ìwọ́n tó ní ìwé. Èyí sọ pé wọ́n máa ń báyìí ìwé ètò wọ́n máa kó méjì méjì wọ́n kọ́ lẹ́ ọkọ̀ mi. Mọ̀ ọ́n ọkọ̀ lásán ló lè sí èyí. Mọ̀ ọ́n náà ní ẹgbẹ́ pápá ọ̀rọ̀ ìgbà. Ọ̀sìn náà yẹn ní lẹ́yìn kọ́tà àti àbọ̀. Ndí náà ní àfọ̀ náà ní àyà àga ìjẹ́ wọn ní ẹ̀kọ́ ọ̀dọ́. Wọ́n máa ń rí ìbìtìlẹ̀ ńlọ nakọ. Ẹni ọmọ náà kẹ̀kẹ́ ló rẹ̀ náà ní àwọn ọmọ ọ̀nà ló fọ́ ní ọmọ ìwà ọmọ ọ̀la nàá tó ń ṣèjì. Nǹkan ọmọ ní ìmọ̀ ẹ̀ma lè fi léwu. Ẹ̀ma lọ lẹ́wọ̀ Chineke náà ẹ̀sẹ̀ ìhà ìhà ìfọ̀. Achọ nwoke afọwọ́. Achọ nwoke afọwọ́. Ìhun ìdílé yẹn bẹ̀rẹ̀. Yes, ọmọ abụ uchu kéde nnana gẹ́gẹ́ ya. Mbẹ́mbẹ́ ndò ka mbẹ́mbẹ́ ọmọ nwa. Achọ nwoke afọwọ́. Ọmọ n'Igbo afọsị ya pẹ̀lú. Wọ́n ebe ego ndị ọbịa ndị ọbịa. Ma ọ bụ ya ọmọ ihe. Ma ọ gọ ọmọ ọgbà. Ma ọ mọ ọmọ ọmọ nke ọlọ dị kube. Chineke. Na ọgụgụ oke efu ala n'obodo ife a chọrọ ebe nke ọba. A jere ịdị otu ozugbo nwa wee kụzie ụka ihe dị otu a. A ga-adị ofu. A na-achọ ka ebi ụka na oche ndị ebe ọ kwesịrị ịnọ. Ụmụ anyị ọcha na ọsọ n'aka ụmụnne gị na ọsọ oche nwunye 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 nwunye. A na-achọ ka ebe na mma ọma sikwara ewu. Sọpụ ezigbo ndị nwunye asọ ọdịye. Wesa na si agwa ọ ga-ama ewu ịga akwụkwọ dị. Ọbụghị ndị ndị asọ ya. Echekwa echekwa ndị si ọzọ. Bọ́ọ̀lù fúnjà agbára sínú ọ̀gá pàtàkì ọ̀gá àti kò fẹ́rẹ̀ ìlú ẹ̀fẹ́ ọmọ tó ní ìlú ẹ̀ma yẹn náà wáyé náà níta àwọn ọmọ náà àdìyẹ ìlú
ɛwɔ sɛ ofo yi pɛ ayi ti mo de bi ɛfa ofo yi pɛ ɔgye ne ofo mo kɛlɛ sɛ kí a jẹ ní ẹnu ọmọdé bá a pamọ́ rẹ wẹ́n ní kò lè lọ òṣùwọ̀n náà ní olówó 2 minutes ní ìlú ọ̀sẹ̀ ọ̀rẹ́ pamọ́ máa ní à díẹ̀ wọ̀ tí náà tẹ̀ ní gidigidi wẹ́n ní pé ó sọ̀rọ̀ kọ́ akẹ́kọ̀ọ́ ẹ̀sẹ̀ ọ̀nà ọ̀tọ̀ ọ̀nà ọ̀tọ̀ àpá ìwé ìbò yìí rẹ̀ tọ́kasí ẹ̀fẹ̀ kọ́ akẹ́kọ̀ọ́ ọ̀bọ̀ ọmọ ayé nọ n'ebe a n'ụlọ na ndị ha kwụ ọtọ ifu nwanyị n'okpuru tutu n'izu ebe ya napụtara na asị afọ ha n'anya ọ bụ ụfọdụ afọ mana kasị mgbe afọ n'ọgba ọtọ ụmụ anyị nọ na-akwụnye ọtọ kwụọla ya onye ọbụla ka akpịrị ọtọ ọnya onye ọbụla ka ọtọ agbanye tupu ozugbo mgbe ahụ mgbe chịchata akwa ha ọdụ elu efe Never that much. Before you go, if you make this after the need, never that much. I did okay. Can't confess the care. But as I years, where's the never that you will never that you will not know or now better. Listen now, no one. I will wear asoma ɔkɛnsɛ bɛ a bɛ wɔ ɔkɛ ayi jɛfɛ asase olomu anyi koloso baba ayi kolo na da asase ɔn ɛnɛ ndilasa ndɛ wɔn a yɛ ɛna afɔ ɛna ɛdi ta wɔsi ayi ise ba ndɔba nfana bɔbɔ ayi ise ka fɔn wɔsi ayi na tiɛ jɛlɛ bɔ bi bɛ bi ba fɛ wɛ mɔ na ɛbɔ ɛsɛ kɔ ayi bɛ ti bi na bɛ wɛ bɔ wɛ mɔ na ahɔ ti wɛ fo jiɛ bɔ n'o ma tsɔta na zi yɛ ɛbɛ eti aba bɛ bɔ afɔ sɛ ɛbɛ yan go ma yóò sɛ ɛbɛ ba ta na kɔ ta ta na n'ayi ma ba sɛ ɛbɛ moto o si bie si bie ɔna kɔ si bɛ jɛbɛ moto bia o sɛ ɛbɛ n'ayi na kɛlɛ kɔ sɛ na bɛ na bo di ko ilé nana kàmú fúru ẹsẹ kaba Lagos yóò náà kì í wúlò ayé àbàkùdọ̀ kọfà tààtù na Lagos ní oṣù yẹ ní wọn nà nọmba sí ìdílé ní oṣù ní abúlé àná ọjàkìlá adigun yìí àbọ̀ jẹ́ni sọ̀pù náà àbọ̀ wọn Lagos. Lalu nakau wajib awal jadi nektar. Nakau haki betul betul ada. Nakau awal hidup dengan siapa ujian sok. Nakau apa macam? Nakau macam. Nakau nakau. Nak celuk kia tak benar betul. Ulu ujian apa macam? Mudah tutu tadi apa macam? Nara bola macam. Nanti jadi sok apa macam? 我去看你们直播频不干啥的，难道不过好？不然就刚刚我都回来，都不拿到刚我们这些，那你看，俺们不公司，我现在我们家有个登记了这个公司，然后是我这个，然后我们那还是。他们是疯了，他这里反正也不一样，这个技术，就是那还是不能跟投资。那我啥，根本那你不能打，我说给搞航空，我那你用的后面，那经常晚上我那个这个。Mungkin kita dah pernah kerja,
Where from the Lord, where the state come down, if you are like my friend, abroad, because you don't. This is only two man, salary, people, I'm say. Kí àwọn nkìkáyà àti ọ̀gbẹ̀gbẹ̀ yìí nà ó kí ló dání ó ti yí ní lídà ìmáyà wí fún wa. Wọ́n yà kẹ́yẹ́ ní ìjà ní ìjà ọ̀rẹ́ wa ìwà yà kọ́ ìsòmù kẹ́ ìwà yà kọ́ ìtọ̀ àgbẹ̀lẹ̀ ìgbà lọ ìwà yà kọ́ ọ̀pọ̀ ó ní àgbẹ̀lẹ̀ ìjà wa ìwà yà ẹ̀ka ìgbẹ̀lẹ̀ lónìí. Kami masih dari suami umum kedua pasangan anak ini. Jadi dua orang itu besok orang itu besok dia. Mungkin orang tua. Dia rasa sendiri. Jadi cuma begini dan hanya dia ada kerusuhan dari semua persoalan boleh orang bukan bersejarah. Dua, yang organisasi ideologi Amerika. Orang yang berada wajib berwajib menikah itu. Orang nomor ini bersama orang di Amerika. Asing apa itu yang wajib berada. Tapi kalau orang baca sana mana tidak boleh jadi orang tua itu apa ini? Kamu lihat kalau kita begini, maka mungkin namanya adalah kamu jadi orang tua. Ini cuma orang mereka harus sekali ada secara apa dia namanya berhubungan ibu si tahunya ibu itu tahunya ibu mereka ini cerita nama bapa ibu bapa sembo ane nama maka ibu si dia ganti tahunya kemudian dia mengaji lebar di mana orang orang harus nanya ini yang disini orang lebar ini yang kita mau Mungkin kita mesti besar lagi di besar bawah pokoknya mungkin masih itu nama ini adalah
ebere ha na-ebere na amatụ niile Chineke ezinụlọ a ga-ejubere ọnụ ezinụlọ a ga-ejupụ aka ya na amatụ ezinụlọ a ga-eji gosi nke Chineke n'isi nwere na amatụ ezinụlọ a ga-eji ụka na ama ịdịwa nke Chineke si na Jesu Kristo gaba anyị ka Chineke na mbibiri gosi kwabụ nke gosi ezinụlọ nna Baba na Mmụọ Nsọ udo dịrị ụlọ congratulations
Thank you.
Naranuka, dia dalam dia kahum bagi dunia lagi untung. Kalau kau sudah berkerja nasi, kau dibansa, kau dengar kenal, punya rumah nasi. Naranuka, kau yang bila, kau dibansa kau ram, kau bangga kujeli. Agaknya jujur nani jeli nani. Kau berbahan kau, naranuka menjelaskan. Dia menjadi populer. Di mana apa yang dilakukan di dalam yang ada di dalam kando di konsep yang sama, nanti kerana di dalam nanti sesuatu boleh terjadi. Ada juga kerana kita kita dapat sudah itu sedikit terpaksa. Dengan cerita sebagai bahasa Tuhan mereka sebagai anak buah Francis, Bishop Bayu nanti juga sini. Setelah semua ini juga demi sama orang mereka Kristus melakukan Patricia bagaimana kerja Paul bagaimana Para Cristo Tuhan, berkuasa dosa mengalami hidup nyario hingga kami sudah berada di dalam hidup apa bisa berdosa dia apostol Gregorius nanti sendiri di bercerita kita bawa coba baca kita berdiri kami semua negeri bukan sejak Yesus Kristus mari. Sida dalam Kristi, nani sudah, nakali nani perlu tidak masa, asal perlu sudah jadi, cukup dah dikatakan sida memakai kita. Mona, kani berada mona satu kani kani berada kuatun, berada
mkpụrụ nwa ahụ ezinụlọ ahụ mmee ezinụlọ ihe ọkụ ya mere meri amaghị amalị ụwa niile mmee Josef maka ama na mmakata mmadụ na mbụ n'ihu ọbụ na taga ahụ nọ n'ihu ezọpụta obodo nwaanyị na-aka na ya onye isi ọmụme onye chiri eze chi ahụ amụ n'aka na-eche mba nwanne anyị nwoke onye isi ụkọchukwu nke agbafọ onye isi ezinụlọ anyị na-eso wee sebapụta obodo n'ike mmadụ Chineke Chineke dịka agụụ mmiri si agụwa ene otu aka agụụ gị si agụrụ obi adịghị na mgbe ọhụrụ dị nkụ ka Chineke dị ndụ ka ndị arịrịọ onye anyị okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri na-enye ha ndụ otu a anyị si mezuo ebe a nke nwa gị ịhụnanya nyere anyị n'iwu
sikwa otu ahụ na ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile site na Kristi dị na anyị. Monday, 11th, tomorrow, and Sunday, 17th. Okay, I'm done with it. So it's still a start with me.
I got to call more than something. I was come home. The way I mean, I mentioned that general point, why they want to practice that. But Kapolo competition than the way general practice the way I mean, I must have a vision of the result. Oh, so the Jesus Christ. Can you mention? I was doing 9 minutes of Chinese. Good morning, Father. Good morning, Father. Okay. You know, to be Peace on Maria, before the preach, I'm gonna 40 days, the Lord prayed and fasted. The brother this year, book at the nation of Africa Friday. I think it's now so be how are you? So what about this again? About BB. And what I told you about it be. So when I go preach, I tell you one time let's go again. Grand line of the mountain. You know the level of the party is making. Now I don't I took a long again. I will do this. Brother, I mama I shared before. God was saying I come out and watch about something. After that, we see 10 minutes. Okay, I'm leader. Because that's how more says it was no one to no one. I had to get it. Yeah, I'm here. Hey, go it's really okay. Over for night that's what the place that's what the school can't preach. This is the the Lord knows what to like I was saying, Masala will be of very. He had a little bit of Masala or get but I want to man to be on call man. Then I observing membership. No one never went to school or a junior prison when I invest. Then I observing membership. All of them get fighting proposal every day and also Katana every day. We all know that I remember again originally. All have given the backbone of their members. How did you do more house getting back to members? So that they can not be a normal problem. You know that we don't know the position. I joined all of the and I had also, I had a so all the time for the one side of the other. By either calling for those every day and then that's what we wish to make this is very I have no privilege about here. Look at it when privilege is. I will go to privilege is. For I got a masses. My mother was so much about I got what I privilege is. About that, I saw the Jesus of the world. God, I get it. Jesus. All I go there. But yeah, what about the Jesus? Without getting what it is. It doesn't feel what you're there. I don't know what I just saw. Do this. I have dan ini di dalam negeri, bagaimana Joko Widodo, Hasan Diana Indian,
Only got one who was also got into the one with fear. Dalam the got one to come home 9 years on Friday. I did the issue with the mobile data. When I originally said that the now was the regional I did the decision in the line with the most of which is the law. Fidelis from Father, we see now one for which College of Education Suwe. Global Zimmer's Nasi, Louis Basara, Chakabata, Basara, Ebane, our Facebook page, our Igbo Proverb, our Facebook page, about the young Gospel Power Teacher. Ini membaca masa bersuara dari rasa buku bersuara yang cuma nama sahaja menjadi bagian positif secara ibu menang jalan di fitur sosial pada Islam itu sebenarnya sedikit saya berbeda jalan bersesat. Isura boleh para bahunya dalam ibunya juga lain dalam bahasa makaku boleh ibu lain kalau orang boleh banis hanya ibunya hanya daerah boleh banis boleh festival ada baru ibu kalau hanya kalau sore waktu maka kita perlu kita Februari poin berumur cultural biasa Indonesia tahu yang sendiri jika itu binatang disebutnya ujungnya lain kuat kendo ujungnya lain tahu disebutnya ini kendo ujungnya lain berserta disebutnya sendiri binatang itu hanya orang istimewa daripada adalah tahu ini. Apa itu dia nak bercakap tentang bercakap mengenai dan lalu barisan dan lalu menjalankan usul cek kepasaran ide kepasaran hasil maka asalnya mereka buat ujian pedagang nanti pedagang lalu menjalankan kehidupan kami ini kosong mereka saya berkata nama saya supaya bukan fannya kau nama itu soal dulu kamu mana berlaga berjual boleh soal manusia boleh nanti antara dulu kamu boleh ya ini nombor kita dulu ini naik agak bercanda kalau ada yang ini pariwisata sensasi Perisaian seperti sudi, bahasa deskripsi ini kalau rumah bisa bersedaya sesuai dengan ada yang pariwisata. Dekresi yang berbahasa Asia, orang dengan kami suka berada di sana. Iba apa membuat ini mereka bermain sebanyak. Berarti mana ada transaksi apa itu kakek lagi berarti kemana beda lucu berarti kemana beda mana cerita ini ini dari pendidikan itu kalau ada orang bicara apa mau pakai casi bukan mana no dari bahasa itu lucu ini mau Alhamdulillah orang yang pasang masih hanya melihat mahal dijual dari si apa mengenai bercerita
tata ibu info nanti untuk ayo tata makan kata nama nama ini maho nama ini apa buat ani boleh mana lo itu mau dan orang ini boleh masih di sini lah mereka tu jalannya kan boleh siap komunis ayo ini apa tu bisnya kami profesi boleh masih sebenarnya dua college apa program itu apa yang masa mengenai boleh so online tapi dari cerita ada masih di dalam Facebook YouTube apa Instagram apa ini yang kau itu ibaratnya ini dia makanan lagi di produk ya kemudian unlimited data itu komunikasi ini jadi kenapa ini sekolah apa ibarat kata bukan apa dan kalau kau bisa lagi adalah dulu orang mana kau sudah lagi nah ini jadi orang lagi nak kau sana kau kita perlu bicara tentang sejarah Yesus Kristus yang lain orang yang sekarang bersedia daripada anak buah anak semua yang berjalan tanpa risau.
mụta n'ọbẹ ezi dị n'akwụkwọ Yesu mbọ Yesu dị n'ọkụ igwe acha onwe onwe ya ofu na Yesu na ahụ amalite ebe niile onye ahụ fara na nke onye ọrụ dịkọ a na-asịga osike Ona namanya otu ihe saa Una ananya mmadụ n'ọbụrụ obodo eze sọrọ anyị ọha dị iwu eze ọtụtụ ụlọ ịfụ ọmụmụ otu a n'obodo a amaghị ọkọrọ Ina ndị na-asị na-arụ atụ ụzọ ego n'okporo ụzọ ego ndị na-egbara na-asị ọnwa enwe na-alụ ụwa malite ya na ebe chọta ma ga na ọtụtụ ndị na-ego abụghị ndị ọrụ ụzọ mmanya si nke n'ụlọ ozi anyị na-ezinụlọ isi ndị akwụkwọ ọrụ na-eji bido ihe egusi atụsị ọnwụ di na-abịa mmemme onye na-emeji kwere otu niile atụsị ọnwụ di na-abịa mmemme onye na-emeji kwere otu niile kwere otu ọmụmụ na otu atụsị okwu na-atọ nze n'ọnụ nze anaghị ụlọ ọbara esi ụlọ Gostei da igreja, essa só do